Pleasure Hotel bụ n'ebe anọ. Pleasure Hotel bụ n'ebe anọ. Pleasure Hotel bụ n'ebe anọ. Anyị ga-aga na Pleasure Hotel, ebe ị ga-enweta onwe gị, ebe anyị ga-aracha aka, ebe anyị na-amịcha aka. Ijikwa ego, nwanne m, ijikwa ego. Aga m ewuru gị point and kill, kpọrọ gị okporoko, ụgba na abacha gwọrọ agwọ. Isiokwu bụ ijikwa ego, nwanyị ijikwa ego. Pleasure Hotel bụ n'ebe anọ. Pleasure Hotel bụ n'ebe anọ. Pleasure Hotel bụ n'ebe anọ. Aga m eburu gị isi ego, bunye kwuo gị ngwongwo, nkwụ ọcha na mmanya ngwọ dịkwa ya. Isiokwu bụ ijikwa ego, ijikwa ego. Pleasure Hotel bụ n'ebe a. Aka dị onye mmụta n'isi, onye ọbụla chọrọ ebe ọ ga-aka mma, mana ihe ị chọkwara nụ ka ị ga-afụ. Pleasure Hotel bụ ebe anọ. Pleasure Hotel bụ ebe anọ. Pleasure Hotel bụ n'ebe anọ. Pleasure Hotel bụ n'ebe anọ. Pleasure Hotel bụ n'ebe anọ. Onye ọbụla na-achọ akara aka ya, onye ọbụla na-achọ nkọ ga-etinye n'akpa, ọsọkwa onye nwe ọrụ ya gbara aka. Pleasure Hotel bụ ebe a. Pleasure Hotel bụ n'ebe anọ. Why am Torino? Get this thing away him Torino to come out bago. Or if for that robot bazi iya biolu no ga. Obo chose dia late eba. Talking all because can you hear? Can you hear because in make us see man ihe nje babero oga anwa. Ono gi me ya. Ogo no gwara gi ha bu nya. Oga na ese board. I ha bu mo. Ina kozi kan hari bahara ya. Opne kuburu sugbe na. Kuburu sugbe na na nwuru ezigbo ụmụ nwoke na-abịa ebe a ezu ike. Nwoke ji ego. Nke na ofu kpa ịnapụta ego na-eri ego ka nsi. Ma anyị na-eje anya ga-afụ ụzọ. Nne baba bịa onye ọfụ ụzọ. Gwa m na afụ ụzọ ahụhụ m kọrọ m ebifa. Obi ihe ịma. Kịma na ị ga-enye dịkwa ego a. O nwere ihe m chọrọ ka ị mere. ahụ adịkwa gị. Arụ dị m achọrọ m ka ị gwara m manija ihe. Maka gịnị kwanụ? O nwere ihe kpọọ m mana ọ dị n'ọsịsọ. Chinwe na ọ bụ ezigbo ori. Ahụrụ m ka manija na-ajụ ha ka ego ịgba m na kafe. Ekwukwara m ihe a ekwu o. Aka m nọ n'ebe ahụ, eyi m akwa na-acha ntụntụ. Stashinwe. Ihe onwe nche na ego ya apụta. Amakwa na pastọ n'ụlọ ụka anyị. Chinwe nwekwa ihe m chọrọ ịgwa gị. Ka ihe ọwụ. Afụrụ m envelope ahụ. Ifu na ife o mebi ife ịdịba ama. Ife anyị mebi ife ịdịba ama. Ndị na-emoto ụnụ adịrị ebu ahụ. Jisi ike enugo. Igbo si jidekwa ka iji. Enugo ọ ga-abalị. Pleasure Hotel bụ n'ebe anọ. Pleasure Hotel bụ n'ebe anọ. Aka dị onye mmụta n'isi, onye ọbụla chọrọ ebe ọ ga-aka mma, mana ihe ị chọkwara nụ ka ị ga-afụ. Pleasure Hotel bụ ebe anọ. Nke gị tọkarịchara. Ọzọkwa. Iko nwoke nke ike ọ naghị agwụ ha. aka m dị ndụ. Ama m onye nwe na nsogbu adịghị na burucha meburu. Ọkwa ka anyị kụọ ọzọ. Ka anyị kụwa na mana anyị na-akpụ ihe ị na-akpụ ịkụrụ ichefuo na iji m ụgwọ. Kwe mana iji m ụgwọ. 100,000 naira. Ọ bịa ka ejikwa ya. Gbakara eme na nke ụgwọ akwụkwọ. A ga-enye ya. Chichi! Anya ka m ji fụziri ka gị n'anya.
Hello? Oriakum? I asked the boy and my guy Patatao. Mando, you go, Mundocha Muna, and call harder. I don't know if you're cheerful, but I'm Jabwich. I want to tell her from Gelania. What a Susuru? Pleasure Hotel. Can you get married, sir? Okay, sir. Can you get married, sir? Because sir, he na bomb na radika kagomuka. Kamjo ma una mega sumu ya umwana umoka na je wana na bale. I dey one year me umwana ba. Can you patara ijaje? Na mabagi ma acho mu iwe kama no fuma takle no bela na bale. Oh. You get it tomorrow Friday. Chere na sikwa mchere kwa Friday. Na nima na taa Tuesday. Ongenye ga karepenti ga. Akarepenti. Mban but kanju kwa onya hincho ni ma karepenti ma kwa maka no. You get cheni ki fugodo ya. Mana chero, okola kita. Oka no oku na akwụkwọ. Mana ọ ka na-aga akwụkwọ. Ngwa. Kedu mmanya akpọ na nke ugboro ise ka ị bute mgbịrịmgba tupu i butere mmanya m. Gazi je jiri nya nwayọ na ọkwa sị gị na m na-adị wetere gị mmanya lee ya tupu echefuo m kedu mgbanwe m narị ise n'izuụka gara aga 150 naira. Ọgazi ji ị ka na-echeta 150 ahụ fọrọ izuụka gara aga obere chenji ahụ ị na-akpọ 150 naira obere chenji ngwa gaa zuo 10 naira ka ị mara ọbụla ma agbụghị ọkụ na-akpọ 150 obere chenji jee wetara m chenji m. Biko eweliwe ka m gaa wetara gị ya nwa ihe m ji ego gị. Aga m eburu gị isi ego bunye kwuo gị ngwongwo nkwụ ọcha na mmanya ngwọ dịkwa ya isiokwu bụ ijikwa ego Ị na-atụpụrụ nwoke agara ahụ ụmụaka chenji 150 naira o chezọrọ izuụka gara aga ka ọ na-abara mba acha niile ọpụ ya tụpụrụ ya biko ka m nara ego m aka kọstọma ụmụ otu ndị a si eme ihe ebe nekwa anya na ha ala ọ na-abịa o. Gịnị ka iji chọọ ka anyị pụọ n'iro ebe anyị nwere ike ịkpọ ndị ahụ wetara ihe anyị n'ime ụlọ? Ịma na ọ na-adị m mma ị na-ege ebe a na-akụ egwu na ebe m ga na-ata nkwụ obi n'isi ewu na anyị kwesịrị ịma na gwụla ọwụna ihe ọbụla ada nwa anyị chara ọ bụla dị gị mma. ya ka ji fụ n'anya. Ọ dịkwa m egwu onye gị nwere agala mee site n'ụtụtụ ruo n'abalị amakwa m gwapụ m ebe ọ na-aga. Unu chetara na Felicity hapụrụ ọrụ ụnyaahụ pụọ onwe ihe o nyefere Nkechi n'aka
You may know this one I am urgent call. Biko na hapụkwa na nwa ahụ, hapụkwa na agwọ ahụ. Ọ ga na-emesi na onwe ihe ọma. Na ya mere ka anyị niile nọ ebe a. Nwa ahụ, ke unu na-akọdị. Hapụga, ị ga-aghọta. Mana ofu ụbọchị, ị ga-ahụ ihe niile anyị na-ekwu ebe a. Hapụwa. Here. Oh, nne, emechala m lee ka m na-akwụkwọ ahụ. Mụ akwa na ọsịsọ ka na-amakọ were. Madam, what is I need check? Hey! Okay, people, can we have that? Go to Raju Kwananka. In a Jim can bring you, but I'll get it. I am a new boy. Abanina. I am a forget no. Hey, Biko, Johnny Eba. Go to Akko Kwananka. I told Kwam Johnny Eba. Ah, can you pass on your land? Yeah, who shoot to Biko Johnny Eba? Because I'm here, and so get Johnny away by him. No swim pleasure. Pleasure Hotel could never know. Hey, Maka, kapan? Agam no sikam jele aranya sikam da lepan ni ya. Franga sikam sije akbar. Ime no. Ai wa apa ndo subu sikanga otro fo be bara no ba fo otro siga. Otro siga na asusu ni memu no. Otu de menu na ka wambi ngona ka moko enwere. Kama mana mmadụ nwụrụ anwụ kama na mmadụ nwụrụ katanjọ nna nwụrụ anya nwụrụ ịmana ya gịnị mere mbanụ ọkwa afọ abụọ gara aga ka o tiri anyị ụgwọ ụlọ afọ nke ọzọ gara aga o tie ụgwọ ụlọ anyị kwụọ afọ nke abụọ o tie ụgwọ ụlọ ọzọkwa ọ ka mana ọ nwụrụ anwụrụ ọnwa ka ji na-ekpere nọ na-ekpere ọnwụ ka ọnwụ ịma ma ọ bụrụ ọnwụ ịma ma nwunye ya na ụmụ ya ka ha ka njọ nke nwunye ya ga-ekwu nwunye ya nwụgori a tụkatago mma tụkata echefugori mbọsị a na-atụ mma ya ka ụmụaka gị na-ekwu ihe fọrọ ebe ahụ bụ aka ụmụ agwụgwọ aka na ụmụ aka na ụmụ fọrọ mana ekpere gị nnọọ ka ha niile wee nnọọ mafụcha ka i were ụlọ niile nwoke ahụ rụrụ ka ọ bụrụ nke gị ka ịzawala nlọdụ ihe anyị mana ọmụ onye mbụ onye izi bi ebe ahụ ebirigo ebe ahụ afọ 30 Chineke o kwesịrị ezikwa n'ebe onye obibi mbụrụzi onye nwụrụ kwa ọ dịkwa mma nnọọ ọ dịkwa ego ịmakwa ụmụaka ndị ntorobịa na-eme yahoo mụkwa ifu ka ụmụaka si na-eri ego wee bụrụ nnọọ ụgbọala kpụcha wee bata bịa na-eri ego mbịa chete mgbanwe anyị gbara mgbọ na abọma ọ dịzị m ka m buru egbe ya gwa na kọsa ego jewere m ezigbo isi na aka nọ na ebe na mmanya ọtọ gị n'anya nwa bịa ka ị ga sịkwa ebe a gote siga ka a ga awere aha echọrọ mba ifekwara ka ụmụaka si atụfusi ego nnọọ na-erifusi ego na mmadụ kpara ego chukwu iri ego ọ na-eru anya ọkụ Kenya wee kpara ego ha kpara ego ọbụla ihe abụọ ori ka ha na-ezu ori ha zụọ ori kpata ego a ha nyeghị ya eri ọ nyeghị eri ada chukwu ekwekwara fiakwa mmụnwa gara akwụkwọ na mahadum ga-eso ụmụaka ntakịrị na-eme gịnị biko anakwa m eri ọdịrị nta ibidona ntị mahadum asụkwana ibidona asụba oyibo ndị mahadum a na ntị PhD anyị na-etere achọkwa m ya biko mma madam na-eme ya Mama, biko na kwuo m ofu red level.
Rotunda ni ego nwa ya. Iko ha na-eri ego ọ na-akpa nke ahụ gbasara ha. Nke ahụ gbasara ha biko akpa. Onye na-emezi gị? Kama, ihe na-eme ya ọ na aba Biko hapụ ya. Mama sị mama kwere rie ego papa. Anya kwa na-egbu mmadụ. O jekọ mahadum mana ya nne ka gbasara dum biko ka anyị godo onye ahịa mmanya o. Onye ọ bụ na okpete ọsọgodi ya rie ego niile mbụ na nwanne ọgbasa dị m eziokwu ka na-agba bịa dị ka njọ ọ bụ osa ka mma nwata nwaanyị adị ịma na ọ na-agwa gị okwu iche na nna egwu ghọtago nwa amagide asị nwa mashin nwa wee shi na ime ihe ga-eme ya ekwesịrị n'okwu ike ma ihe ga-eme na ị ga-ejụtara ekwentị gị na kpọọ ya n'ekwentị ka ịmazị ihe ọ ga-ekwu na ikweta ihe ahụ mba na ọ bụrụ na mekweta ọma mma gị na mbụ ị na-eri ụwa anụ nwa ị na-eri chọs were ekwentị gị kpọọ ya na fon kpọọ ya na fon ka mara ihe ọ na-akọ na wow ọ ga-egbara nọmba onye ọzọ kwa afa bịa ọkụ afa na kee ka ọ dị ọmụ emeka London asaa ịma na ote gị ji ije na-ekwe m kwasị na ya abịa asịkwa ịma today anọ m na ya ada asị m ka m mara m ya abịa ka anyị rụkọ ihe abịa oke jọz ya bịawa eme gị mmata ya tago mmecha gị mmata iro ya na-atụgo ka ebi ji alata m jee London ya tago na ngwana asị nwata na-eche gị ya dịka jọg ya bụ na okwutego ọ na-abịa Chukwu ya na-ekpe kemgbe Chukwu azago ya ije ka m bịa hazie onwe m ka jiwa ya hazie onwe aghọtara m na aghọtara m n'ime ibe gị hazie onwe gị nwanne awala m ịma na ụmụ nwata nwaanyị nwe nke mmadụ na-ekwetarụ ị ga-achọ ofe hazie onwe gị ọfụma kwe mana ụmụ ọrịa na-akpọ obere jọsha AIDS mgbe ọ bụrụ na nke otu gị itere onwe ihe omeniri ọ bụ na ọ yobe na aja ọcha ọ bụ maka mmụọ mana ọ bụ na ebola mba na ọkpa m ebola mana ọ bụgodị dị nwa bụ ebola ewetago na maka o si wee ma nwa na-eriwe ụwa Pleasure Hotel bụ n'ebe anọ. Ọ ka imepe anya gị mepe ntị gị ana m abịa apụwa ọ ga-eme ọ ga-eme ejebe anyị ebe a Lekwanụ ego ndị boys ha na-eri. Agwanụ gị nsị gị na o nwere ebe m na-aga aka dị m anọ ọ dịse Oke o jee nke ọma. Ọ gwa m ihe ị chọrọ. Iwe? Ike ya na-akọzi Ọ gụrụ bụ ihe nke ego gị bụ 1,000 naira. Taa bụ ka m chiọba ana m ego a na ka na m ego ụlọ. Echebere ime ya nọrọ ebe a. Pleasure Hotel bụ n'ebe anọ. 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 Anyị
anyị ga-aga na Pleasure Hotel ebe ị ga-enweta onwe gị ebe anyị ga-aracha aka ebe anyị na-amịcha aka ijikwa ego nwanne m ijikwa ego aga m ewuru gị point and kill kpọrọ gị okoroko ụgba na abacha gwọrọ agwọ isiokwu bụ ijikwa ego nwanyị ijikwa ego Pleasure Hotel bụ n'ebe anọ Pleasure Hotel bụ n'ebe anọ Pleasure Hotel bụ n'ebe anọ aga m eburu gị isi ego kwụnyekwuo gị ngwongwo nkwụ ọcha na mmanya ngwọ dịkwa ya isiokwu bụ ijikwa ego ijikwa ego Pleasure Hotel bụ n'ebe aka dị onye mmotie n'isi onye ọbụla chọrọ ebe ọ ga-aka mma mana ihe ị chọkwara n'oge ị ga-afụ Pleasure Hotel bụ ebe anọ Pleasure Hotel bụ ebe anọ Pleasure Hotel bụ n'ebe anọ Pleasure Hotel bụ n'ebe anọ Pleasure Hotel bụ n'ebe anọ onye ọbụla na-achọ akara aka ya onye ọbụla na-achọ nkọ ga-etinye n'akpa ọsọkwa onye nwe ọrụ ya gbara aka Pleasure Hotel bụ ebe anọ Pleasure Hotel bụ ebe ejede amakwa na uche onye enye akpa asụ nri onye ọbụla na-azọkwa n'onwe ya eburu gbago eburu gbatue Pleasure Hotel bụ ebe anọ